If the Benin Kingdom have wanted to isolate people from their language, we would have done it. Our Oba deliberately do it. He didn't want to claim people's identity. We didn't want to do that. Let you speak let Eka speak their language. Let you don't speak their language. Let you Robo speak their language. Let the Edo people speak their language. Let Esan speak their language. Let Eka speak. So identity, when we know your identity, we will be able to know how to address you. So now, if you as a car man, you are answering an Igbo name, how do you want me to address you? Okay, so if I meet with you and I tell you say me na Edoma, then you tell me you na a car man. I say my name na Joseph Ogiho. You tell me say your name na Chuku Emeka. I go say, are you an Igbo? Me say no, you are a car. You see, for me now. Igbo be anyị wele unu mara mụ. Biko donu, etinyela m ife onyonyo ka m bụha ọgbayala. Ụfọdụ ndị Igbo nọ n'ime Edo steeti ya na ndị Igbo nọ n'ime Delta steeti. Achọna m ibuelu unu ọgbayala mana ntie ife onyonyo okenye ka ndị nidike enwede uche enwe uche, because some people are still lost. Ka m gwa anyị o, many n'ime Delta steeti na ime Edo steeti bụ ndị Igbo adịka afụdam chachacha one minor mo, one minor mighty we, one minor Enuani Cultural Forum, one minor Deputy Jesus wa, one minor ndị Igbo encha na-ekwusi maka ife ndị Igbo ya na nwene mụ nọ n'Iselu Ukwu azọga m afa ewe n'iwe. Ụfọdụ ndị Igbo be anyị amaghị na wa yet okwu anyị ekwu adịka elude their FYP. So na one minda na okwu encha anyị ekwu, a lot of them adịka minda. So n'ọbụna isokwe na ndị na-asị ka anyị ka na-ekwu okwu e kọbụ anyị na force wa ka wa bịa si na wa bụ ndị Igbo. We are not forcing them, mana ife ndị mụwani fail ịmụgosiwani, we are not teaching them. Their parents failed to teach them, so we are teaching them now. And na force kwa wa ka weje ga-eme research on it. N'ọbụna so ife anyị ekwusi so ka wa ga-ewe, they should go and do research on it. Kawa chọpụ ha na ezi na wa bụ ndị Igbo. Ụfọdụ ndị Benin nini na-ezuzu nzuzu ini na-apụ ha na internet na asị na wa bụ nke, is it because they did not force Benin language on ndị Ika nke bụ ndị ọ bụ na ndị Igbo hapụ. Ndị eze na Igbo efuwa anọ hapụwa wabịa weli some piece of land wabịa bime wa try imazia maka na some of our ancestors fail igwa their lines bewa si bịa. Ndị Benin ni bịa bili na Igbo enyezili wa ka kuzi ụmụ wa gwamazi wa imai na onye Benin ka Igbo, imai na Benin ka isi jene. Do you know why? One of the reasons why they did that, wachona ka ụmụ ndị Igbo no bịa chụpụwa na nibefuwa no si na wa bụ a visitor. So on time, ka when we can go na niawano, on time they started telling Igbo children, na wabu nandi Igbo, nandi binika wabu, binika wesi jene. I want to ask you again. Your name Afai bu onye dika Chuku. Isini bu onye Bini. How? Obodo isi bia na azụ afia ano. Kakisi bu onye Bini. I know that somehow ndị Delta states ke culture with ndị Bini. Anya bube wesi mefi ife bụ ndị nna anyị wa. Because I was told a story. My grandparents wa bụ na ndị ụka, they are not Christians. One onwe we fa alụsị. So when some story no maka one of my grandfathers. Ya nonwe mmụọ pu ha aga na Bini. Ndị koligi we na Bini ala atiwa siwa na mmụọ fu apụ ha gakwa ka wa bịa ga weli nke we, you know, ndị na-afa alụsị ma ka wa si buhe travel si ọzọ. So we je buhe because of what they share. Ọbịa dizi dịka na Bini ka anyị si jene. And I think ndị Bini was influencing our forefathers well maka na wa chọọ claim enyi. Yes. Some of the alusi wefe
I don't mean the main one ndị Igbo nwe. I don't mean the main one. There are some ndị be anyị ndị si Delta State pụ ha unu mara okwu na-ekwu. O nwee some alụsị wee fesi back then. Ọ bụ na Benin ka wee si jee weghe. And my grandmother told me na nke ofu pụ ha wabịa ala atiwa na enu mbụ ọ bụ na n'enu mbụ ndị na-efe alụsị that if you don't go and bring those things, that means you are no longer odogwu. Na how many alụsị, how many deities you wait on uno depend how odogwu Igbo. So you see where all these mistakes came from. Now I want to remind anyị bụ ndị Igbo ọzọ. Adị m drop ife ndị a maka na nchọ ibu elenye ọgbayala mba. M na-etinye ka anyị sapụ na anyị bụ ndị Igbo, anyị bụ na ndị Benin, especially ndị Ikawasi, Aniocha North wasi, ndị oshimiri we, ndị oshimiri, ndị ukwu anị, anyị bụ na ndị Benin. O nweghede ka anyị si nwee any similarity atọ, o nwere ife gbasila anyị n'ụnụ. Ndị Igbo ka anyị bụ, ana Igbo ka anyị si jene. You bụ onye ike content m ugwu ga na-asị ka ọ bụ ka ogele ncha ka m ji ekwu ofu okwu e. Yes, anyị ga na-ekwu. Anyị bụ ndị na-ekwu, anyị bụzi ọnụ na-ekwulu ndị Igbo kịta. So n'ime ọnụ na-ekwulu ndị Igbo, anyị achọzi na identity crisis na ana Igbo. Anyị chọọ ka obodo anyị dị mma, anyị chọọ idozi ana Igbo. Biko do, ọ bụ na idike eso dem na YouTube, try subscribe to my YouTube channel. On notification bell. Oge ọbụla ntị ifo gbasịrị ndị Igbo, ọdịmma ndị Igbo, confusion wa na-achọ itiela anyị bụ ndị Igbo, anyị bụ ndị bụ content creator abịa ekwugharịa. M ga na-etinye na channel m na page m, mana nchọ ka ịma tata na channel m bụ ife ka bụ ife onyonyo m, maka na Facebook na-elimiti vidio m wadị achọ ka ndị mmadụ fụa wet restriction. So ọ bụ na ịchọ ọnụ mụ na-asọ ya ịnụ ni, subscribe to my YouTube channel. Ife ọbụla gbasịrị ndị Igbo na channel m. Chukwu gọzie ka ọ dị mbọsị ọzọ. Daalụ unu.